Buying and selling, buying and selling. Butelini Igbo already. Eberebe kwenu no. Ibe melandi Igbo mulumu. Unu kabolu Nigerian Jews. Asimu ibe meluno. Womeli Israeli Jews. Babasasiya nenu wanine. Wemuva kesi abebe. Kesi emiwe nine. Oluemwe vaji wenata. Weweli mbulu bosito. Wetusisi ndi Arabu nine. Nata kweva nawa. Ayova vayova. Nabive mezili ndi Nigerian Jew Ani basasya nenuwa Ibani motali Boso buying and selling Nabu buying and selling Emego ndi Igbo vu Yendi Igbo molomu Kailo zoni buying and selling Kanyi chola power Chola power Asima chichi abada adego sa Mpe Kani South Obia Makobula na gwambombo yuto Ise Anya chili wiana Emwali South to West One South to South Emwali South to East Mwajwa Kani South to Chichibia Jendi Badiro ready Maka buying and selling Hana dashiro power dash Umamne mundi Nene nyero power nye No wazizo kana zo power Okenye mezi anya kolila musu Umara naliyokiye
nata ụlọ Azikiwe Ebelechukwu Azikiwe Jonathan mgbe jụọ ọbara ọkala dị n'ime ya awụwọ dị n'ime ya maka na Azikiwe ọ na-aza bịa Ziki Nnamdi bụrụ nwa ya Chuma Bamindele Azikiwe Omelika Chuma bụrụ onye Yoruba ụlọ mmarụ nzọ bụ n'ọbana bụrụ nwa ya Chuma Kaduna nzọgwụ Omelika Chuma bụrụ onye Kaduna Igwe Nkeli Nzekwe Ọkala ọ bụrụ nwa ya Clinton njụa ọ na-abụzi onye Amerịka awụwọ dị n'ime ndị Igbo chọọ na-epe awa na na-adashiri ọpawa adashi masị a na-atụtara ọpawa na ntụ unu wela awụwọ n'ala ipe awa n'ọgwa mmiri na-eli ndị mana onye mmiri na-eli ọ na-efu aka ibe obodo dịka Igbo ji kwado ndị ije aka si na ndị taugoli ọbala ọkala dị n'ime ya awụwa dị n'ime ya eberebe egwu n'ụlọ oge anyị na-anụ agha ya ndị nwọjụrụjụ na-aba bụrụ ndị bebe ka agha si bata ime ndị Igbo n'ime ya tikpọsịa ire anyị nwelibe anyị ewee nụsiezi ọgwụwa zara ndị Igbo ụmụnne m ka ilonie na ibe enu nwe elomi eberebe egwu n'ụlọ ka ịkwụsị bayi na nselin nwantịntị ka ị chọwa pawa ndị Yoruba nwere na Adakụ mebe mkpọtụ ewee nyere pawa ndị mba mmiri fọmụwa milisha gbaba egbe tụọ bọm ewee nyere pawa ma ndị Igbo chọrọ ka batụta pawa na ntụ ụmụnne m a na-adashiro pawa adashi eberebe a na-atụtara pawa na ntụ mme odigili eberebe egwu n'ụlọ ụmụnne m na pawa si n'ọnụ egbe ewere uke ndị Enugu steeti na banyị bana ndị Ebonyi steeti ọ bụrụ Igbo enwe ozi mmadụ n'ime polisi ihe ndị Igbo na-eje ozi ọrụ oyibo maka nnidi maka buying and selling babolu na-ege ewu amị n'ime Owerri Imo steeti na Anambra steeti tiele Abia steeti sibabịa bụ Owerri kawajere amị ewelue ihe ndị Igbo efiliri ọgotava maka gịnị maka buying and selling nyepụ buying and selling na-emego Igbo ofu ụmụnne m chọọ
nwere pawa. ịmakwali akpa mma maka isiri ọka mma n'ibe osi n'ọba nwa akpa mma. Gọọmenti mba dị n'uju mere alụ na ọ bụrụ mba dị n'uju na-ewu onye a na-abụrụ gọọmenti vevomụlụ bakasi wee gbuwe mmadụ suwe mmadụ ọkụ ọbala ndị unu su n'ọkụ ọ na-enye nsogbu ihe ndị Igbo na-egburo mmadụ suo enye ọkụ onye metire ga-ejigbu ya egbu asị dupu ya n'azụ ụlọ ka awụ anya arụ osi owele na Igbo na-esuro mmadụ ọkụ. Ụmụnne m a ga-abụ alụ akpụ akpụrụ ga alụ ewee nwee udo edomwe wee dị maka na edoma dị ọkpa nne eberebe egbuwe n'ụlọ n'obeze nwa ngige onye ọma ọnwa ngige ga-achị ọzọ ọ ga-achị ọzọ nyache ego dịli oge ka onye ọma mbalachikwue na-arụ abụọ ego Igbo adabewo nne eberebe egbue n'ụlọ Peter Obi na-eme mma ọ na-eme mma ya bọduli ezi nsube ihe ohodikili Peter Obi ọbọdulu ga-ezi nsube ọ bụ n'imesigo onye ọma mbalachia mmemme ọ bụ n'ime kwukwugo chọrọ na pawa onye ji pawa ji ego onye ji pawa o ji ihe niile onye ji pawa nwe mmadụ olili oyibe na-ekpere ya ikpe orogbu mbọsị ọsọrọ onye ji pawa osizizie ngwa abịa gị gbala alịlịla polisi niile na-ebu eli egbe na ana Igbo banyị mmadụ n'onwe bụ ndị Igbo ndị sasi ndị na-egbu mmadụ aghala aghala ka njọ mmadụ n'one bụ ndị Igbo ma ndị kọstọm mmadụ n'one bụ ndị Igbo ihe ndị imigreshọn mmadụ n'one bụ ndị Igbo maka nnidi maka buying and selling eberebe egbu anụ ụlọ ewerugazi Ebonyi steeti na-aba anyị na ndị Enugu steeti ọ bụrụ Igbo enwe ozi mmadụ na polisi kolikoli maka buying and selling emesu na si na-emela anyị marginalization maọbụ anyị mere onwe anyị ndị Igbo maọbụ anyị mere onwe anyị ihe eji esi izi arịa unu aghala aghala bụ na unu enwere pawa ihe ndị Igbo chọwa na pawa onye ji pawa ji ihe niile nwamụba na-eso okwu chọba pawa n'owu mbọsị na ọchịchị ga-eru ga-arụ Tony Nwoye zọba pawa mmemme nke dịka a ga-eme ihe nne ewa ụmụnne m kedu ka ọ ga-esi mee kedu na Owele Rochas Okorocha eze mọgọ ndị Igbo niile gọvanọ ndị Imo
we never reconcile, we haven't reconciled, we didn't reconcile. Ekeroma, that through necessary reconciliation. Nyapataleji eguzi ndị Igbo ka na-egbu oke, tirela ka eji bunetozu ndị Igbo. Mabulu maka Jonathan election. Ekere we reconciliation, that is necessary through reconciliation. Oh, Mago wana tirayigo, women reconciliation, metebenezi, me rehabilitation, anyifwe, me reconciliation. Womego, baba wale rochas okorosa, koduni, kemwe reconciliation. Yezo moko, gigabu Igbo leader, maka nnedi, ike bụ God imegbu ojifu. Ike bụ God imegbu ojifu, ka mfue, ojifu atịra igo. Ojifu atịra igo. Okolobịa ka ibe na-adịtụ ga-ebe. Mme, ala na-aka mma n'okolobịa. Rochas nke chili ndị Igbo, eze mọgọ, owele nke chili anyị. Inugo ka enwe turu reconciliation. Kaba kwụsị igbu ndị Igbo ka esi egbu oke. Ekere onwe nwe reconciliation. Eberebe ewuwa Peter Obi, ovive Peter Obi melikasi ibe Peter Obi melerike. Nye nwere ovive omeli nke kalisili iwe. Ujikwu ada n'ọya Peter Boso buli ejewe obodo oyibo. Ovu mpụsị, ọ bụ na ọnwụ ụkpụrụ ọdịmegwu ojikwu. Ebe Awụsa bụlụ onye Igbo awụrụ onye Igbo anya. Ebe Yoruba bụziri ndị Igbo awụrụ ndị Igbo anya. Maka ndị dị na o nwere onye ga-ekwu okwu, o nwere onye ga-ajụ ese. Eberebe egwu n'ụlọ Igbo mụrụ onye dị jụrụ ma Homedi Buhari. Ebe o debele chụpụ Igbo nye na ya ije kampenu na Kano na anyị abụ ozi oyi aba oyi ọfụ oyi ọfụ oyi owu ọfụ oyi. Over radicalism ụlọ Igbo, over radicalism ụlọ Igbo. Eberebe egwe, eberebe egwe, eberebe egwe n'ụlọ. Zemene nsogbu ngị iweli nwayọ. Ili nwayọ n'okenye abịago kwani. Ụmụnne m ibe ebeli n'okolobịa. Ewuwa egbugbu emu na ogbuazi m ugbo. Egwu emesigo m ibe oge emeli mụ. Nne m nwanyị ọdụ. Mme parajemme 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 parajemme. Chọvani pawa, ezi nwa m ka Nkenechi Simon nwunye nna. Ọka n'ime elume ezi owe, ọka n'ime elume ezi owe, ọka n'ime eji ama onye ezi owe lemata. Nwa m ọka n'ime ogweji avia bido pas lemali na Kọtọmbụra Niger Steeti ka ọ dị wee zụwa. Iyo ibiribe igwe n'ụlọ. O si mụ oke n'ike chikwu ya nna.
bawu ya nna otu bakụ nwanụ n'ezi ọgwa nke ka ọnụ na-akpọtụtụ ike chikwu ya nna ọchịlị ụzọ n'ezi owere ya nna m na nwụrụ ya nna omego n'ezi owere chedu nwa m ma ogbo onye mmụọ bụ ọka egwu mmụọ Nigeria Limited nwa m chedu ma ụlọ kirikiri ọta n'ụlọ eze ọkụ ihe iberibe igwe n'ụlọ nwa m chi na-ebi ma ụlọ onye mmụọ bụ ọka na Emeka nwanne ọbụ ejọba Ediglet Chinedu nwa m Ediglet eze ọkụ kedu ihe ikwu ịmakwale na pawa na-egbu mmadụ pawa gwụla mmadụ belo ọrọbụ pawa bụ ọkpara belo ego oyibo bụ n'okoti ebo nwisi pawa bụ Fela Kuti obodo dịkalisi gburu Fela na ọ bụrụ pawa iberibe igwe n'ụlọ na obezugbu abịa ihe unu ga-agbazi ọsọ abịala ndị unu gbazi ọsọ abịala unu aghata gbawa ọsọ alaye ọgwa mmadụ bụ alaye Boko Haram ọgwa mmadụ bụ Boko Haram militant ọgwa mmadụ bụ militant ono militant mmejelile egwu na pọt ma njesie nnata ụmụnne m ndị chawani pawa na-etego mgbe na-egwala unu chawani pawa na-enyere pawa enye unu anụgo a na-adashiro pawa adashi ejiri ọlụ etinye azụ n'ofe ejiri aka eme tọkọtọkọ gbarajamma eme Igbo chọba na pawa Emeka nwanne ọgwụ eji ọfọ